Igbo words and meanings. Etiti, etiti, middle or center. Ono n'etiti, it is in the middle. Ono n'etiti. Ụbọchị, ụbọchị, day. Ụbọchị ahụ, that day, ụbọchị. Ikuku, ikuku, air or breeze. Ana m anara ikuku ọma. I am receiving fresh air. Ikuku. Ekwentị, ekwentị, phone. Wetere m ekwentị ahụ. Get me that phone. Iro or ezi, iro or ezi, outside. Ọ nọ n'iro. He is outside. Iche, iche, different. Ọ dị iche. It is different. Elu, elu, up. Ọ dị n'elu. It is up. Ala, ala, land or floor. Ọ dị n'ala. It is on the floor. Njedebe, njedebe, end. Ọ bịara na njedebe. It came to an end. Tinye, put, tinye, put. Tinye aka gị, put your hand. Ụlọ, house, ụlọ, ụlọ. Nnukwu, nnukwu, big. Ọ dị nnukwu. It is big. Obere, small, obere, obere. Jụọ, jụọ, jụọ. Ask. Jụọ maka m. Ask about me. Jụọ. Mgbanwe, mgbanwe, change. Mgbanwe dị. There is change. Mgbanwe.